Igbo mụrụ m anụ m ekene unu. Chineke gọzie anyị ebe ọ bụ na onye nọ, ma ndị nọ n'ugwu ma ndị nọ na ndịda, ma ndị nọ n'ọfịa ma ndị nọ n'ụzọ. Onye nwe anyị chekwaba onye ọbụla, anyị ya atọ atọ nwee isi nka. Ọganiru ya dịrị anyị na mbọ niile anyị na-agba, ife dị mma nke anyị na-eme. Ụmụnne m na-afụgo na Igbo enwerọzi mmadụ, ha fọziri mmadụ one ma one. Ife dị ka nna anyị Eziife, Chukwuemeka Eziife, na ụfọdụ ndị igwe, ụfọdụ ndị eze na-apụtazi n'oge ikpeazụ a. Ụnụ fụrụ Igbo enwerọzi mmadụ maka mkparị na nneda anya na-enye Igbo. M na-ekwu oge ncha ọ na-akawanye njọ. Ụnụ nụrụ ka esi wee kpee ikpe ndị si n'ọha nwe obodo jụ na ama arapụ nwanne anyị nwoke. Anyị fụkwuzie ife emerụ sinetọ Ọji Ụzọ Kalụ na nwanne anyị nwoke sinetọ Chimara Okennamani. Ụnụ fụrụ ka esi wee wepụ ha na campaign list. Ọ bụrụ ife ha nkadede ụnụ afụrụ ife ọ na-eweta. Ya so Wike na onwe ya lekwara ụmụnne ya, ha pịawakwara ya azụ. Anyị na-afụ ife niile a nke onye na-eme ọ na-anata ụgwọ ọrụ ya, mana nyanwa na-emegwarakwa ha, na-aghaghịkwara ha aja na garị. Ọ ife eji ama nwoke. Mana nke anyị, ihe ọbụla na ụdị mkparị ọbụla e nyere anyị, ndị na-anara ụgwọ ọnwa na-eri n'ụdị na ha na-anọchite anya anyị bụ ndị Igbo, ha gba nkịtị nọrụ, anyị nọrụ ka ndị elere ele. Ihe ejika jide maazị onye ndu bụ na ndị ọchịchị anyị, Igbo politicians, rere anyị nọrọ n'ụdị ọnọdụ dot in a circle. Ọkwa ife akpọrọ anyị wee sikwuo na anyị bụ 5%, ọ dasị bụ 97%. O nwere ife ekwubero n'ụdị na o nwere ife anyị bụzi. Otu a ha si jide maazị onye ndu nọ na-ejide ude wee dị n'ala Igbo, asụsụ ụfọdụ ndị sabotu a na be anyị sụrụ ha wee kọpịrị. Na ọ bụrụ na arapụ ya, ịma na mba a na-agba maka elekshọn ama nwezi isi asụsụ ha sụrụ. Ha na-asị na ọka udo dị n'ala Igbo, udo ọdịgo n'obodo ndị ugwu, ọ dịgo na mpaghara ndị ọzọ n'obodo a. Ebe ọ bụ nọọ maazị onye ndu bụ ọgba aghara dị n'ala Igbo, kedu onye ha ya ejidezi maka ọgba aghara dị n'obodo ndị ugwu ma nke dị n'obodo ndị ofe mmanụ? Kedu onye ha ya ejide maka ife ọbụla nwere onye bụ ya? Anyị nwere udo mgbe ejidebere maazị onye ndu. Anyị nwere udo. Nọọ ndị ọchịchị ha nwatigasịrị n'ala Igbo ebe a bụ nsogbu anyị na-arịa. Mmadụ ree nwanne ya, ọ na-enwe ọṅụ na ọma anya ahịa. Mmadụ ri nwanne ya wee na-akpọ ụreche na orijuo n'afọ, ọ marọ na obu ọnụ. Ọ bụrụ na aka ụfọdụ ndị be anyị adịrọ na njide ejide maazị onye ndu, egwu ama akwe ndị a na-emefe ha na-eme, maka na onye ọ na nwanne ya rere ada eme ya mgbata. Otu nwoke sị na ọ bụrụ na nwunye ya gbara n'iro bụ nsogbu ya, nọọ nkata nwunye ya na nwoke ọ bụ ya na ya na-abọji ya wee kpaa. Ụdị oke ọchịchọ ndị ụfọdụ ndị Igbo politicians a ndị ọchịchị anyị a nwee. Ọ bụrụ na ife dịka nna anyị Emughaya Ọkpara ha nwere ya, nna anyị Ekwueme, Chief Dim Chukwuemeka Ọdụmegwu Ojukwu na ọtụtụ ndị ọzọ na ha dị ụdị anya ukwu a, ha ka anara ego egbusia nna ndị mụtara ndị ọchịchị a. Ha ka anara ego ele nna ha gbusia ha, mana ha si mba, onye agha na nwanne ya na enyi mba bụ enyi. Igwe bụ ike. Ha jụrụ ego kpatara nna unu ji wee dị ndụ wee mụta unu tonite bata n'ọchịchị wee gba nkịtị, wee jide mkpụrụ obi wee na-ana n'iyi n'ala Igbo. Mmadụ ọnọzikwa ya, okenye ọnọzikwa n'obodo a. Ebe ọbụla nna ya Ojukwu nọ taa, Emughaya Ọkpara ha, Ụkpabịasị ka ha, Nzọọgwụ ha na ọtụtụ ndị ọzọ, amụọ mma ha ya agbagharakwa ụfọdụ ndị ọchịchị anyị a na-efe a na-eme. Anyị ahụghị ugboro one ndị Amoteku nwudere ndị killer herdsmen, ndị Hizba na-emebisi ọtụtụ afịa ụmụnne anyị ndị na-ele mmanya n'obodo ndị ugwu. Ndị nche ndị ọchịchị anyị debere n'ala Igbo, killer herdsmen one ka ha nwudegoro, mmadụ one ka ha nwudegoro, mana a na-egbu mmadụ oge ncha. A na-egbu mmadụ n'ala Igbo mana edebere ndị nche. Uche anyị dịkwa ya uche anyị dịkwa ya. Ọ bụrụkwa ife ọna ka a na-akọrọ nwaanyị aka ọ na di ya. Ị ga-akụziri onye isi ihe niile, mana eme agwa ya ka ya na nwunye ya esi were eje n'ala. Ekwukwa m ya ọzọ, ọga ada agbabọyị nke madam ga-ejibu medi. Igbo akarịgo nneda anya. Unu na-ewetara anyị mkparị n'ala Igbo. Ụfọdụ ndị ọchịchị a, ndị a nọ n'ọchịchị, unu emezi n'onwe unu slaves, maka ọ dị mwute na onye nwa bụ oke mkparị a na-enye anyị. Onye rere nwanne ya matakwa na ndị gori anya bụ afịa ama ntụkwasị ya obi. Ọ ya ka ụfọdụ n'ime unu na-ahụ tata nkwari na-ekwere unu ji wee gbarapụ ụmụnne unu, ebie n'onye ọnwa n'aka n'ala. Emekwa elekshọn a, ha jụkwa na ha amanye anyị ọchịchị a, ọ ka bụkwa ofu mkparị na nneda anya ahụ. O nwekwa na ife anyị eme, enwere ụsụ nwere ọnụ. Anyị bụ dọt in a circle. Ọnọdụ unu debere anyị ka na-anara ụgwọ ọnwa wee ruo tata, anyị wee bụrụ dọt in a circle n'anya ndị ugwu na-etukwu etukwu anyị mamịrị. Ha alụme na-eke ụmụ Israel si wee jikọnata onwe ha ọnụ dozie ebe ha manye gị akwụkwọ ihe eji wee nọgide na be ha na ịnọghị na ha jikọnata onwe ha ọnụ, kọrensị ha nwee wet, ha na-emekọrịta nwanne. Mana nke ndị be anyị bụ anyị a na-agbakọ ụkpaka. Anyị bịa nwere ndị ọchịchị na ndị eze na ndị igwe a na-achụgharị ụmụazị be anyị ka ebe a na-achụgharị anụ bi n'ọhịa.
achụ ha na Ghana, achụ ha na Cameroon, chụ ha na Dubai, chụ ha na South Africa, gbusie ndị a na-egbu egbu. Anyị na-agbagheri ka ụwa niile ha. Anyị bịasị na anyị nwere ndị ọchịchị na-agbanyeghị na ụfọdụ adịghị emetachakwu ya, mana ọsọ anyị nwa bụ ụdara mụtara nwa na-apịwa ọnụ. Ụmụaka be anyị nwere ume eji agba mbọ, mana otu esi wee dewe obodo a, ha weruzie nye bụ ume wee na-eme mpụ na arụ n'ala dị iche iche. Ekpere m n'isi onye ọbụla bụ Igbo politishan bụ ihe ọbụla ị na-echere ụmụnne gị bụ ndị Igbo, Chukwu were ya kwụkwa agụ ụgwọ okpukpu 10 in 10 folds. Gị na ezinụlọ gị na agbụrụ gị, ọfọ ka m gọrọ, ọ gị mazi ife ibu n'obi, ife ị na-echere ụmụnne gị ndị Igbo. Kesaa ozi a, emetụ aka na link egwu a dị n'elu ebe a ka ị gee ya, mee ka o ruo onye ọbụla aka, ihe esi na ya wee mụta ife. Soro anyị na ngalaba niile anyị si na ya were agbasa ozi, ka onye nwaanyị gọzie ka ị na-eme nke a. Aha m bụ Brother Paul Chigbo, ka ọ dịnụ. Igbo ndị nwe m ọnụ m ekele unu ewo, Igbo njem ọnụ daalụnụ, Chukwu gọzie Igbo niile ewo, ọ ga-adịrị anyị na mma ise. Igbo rienụ ọnụ ewo, Igbo njem ọnụ daalụnụ, Chukwu gọzie Igbo niile ewo, Igbo na ga-adịrị anyị na mma ise. Chukwu gọzie ụmụ Igbo ụmụnne m, gọzie anyị, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị, gọzie ụmụ Igbo. ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi, ala Igbo gbara ekwere nkwa. Chukwu gọzie ụmụ Igbo, gọzie ụmụ Igbo ụmụnne m, ụmụnne m, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị, gọzie ụmụ Igbo. ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi, ala Igbo gbara ekwere nkwa. Chukwu nọnyere anyị. O Chukwu gọzie ụmụ Igbo ụmụnne m, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. Ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi, ala Igbo gbara ekwere nkwa. Chukwu nọnyere anyị, gọzie ụmụ Igbo Chime, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. Ndị Igbo bụ ndị pụrụ iche mere ngọzi, ala Igbo gbara ekwere nkwa, ebe ị nọnyere anyị. Gọzie ụmụ Igbo ụmụnne m, na-agọzi anyị ewo, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị, gọzie ụmụ Igbo. ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi, gọzie n'ụmụ Igbo le, ala Igbo gbara ekwere nkwa. Chukwu gọzie anyị, gọzie ụmụ Igbo ụmụnne m, Chukwu gọzie anyị, gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. ụmụnne m, ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi, Igbo amaka le, ala Igbo gbara ekwere nkwa. Chukwu nọnyere anyị. Ndị Igbo gbagburu Chineke kere n'ụzọ pụrụ iche, nye ha akọ, nyekwa ha uche. Ngọzi Chineke wee bara anyị ụba, maka na aka ya dị n'ihe niile dị mma nke anyị na-eme. Ọganiru anyị wee na-agba ụwagharị. Ọ nọ ọwụwa anyanwụ ka anyị si wee bịa ụwa. Ọ na-abụ ncheta na mba onye Igbo, ọgụgụ a na-akpa m nsị. Ya ka anyị ji ayọ Chineke ka ngọzi ya zuoro anyị oke, mara anyị ụma. O rutu onye ya rutu ibe ya, ka ọṅụ wee zuo oke. ụmụ Igbo lee, ụmụnne m, ekene ekenere m Igbo. Igbo mụrụ m, ngụ onye ji ego ya akọnarị ya, ụdọ na ọganiru bụ ọfọ m na-aga n'uwe. Iruo n'ugwu, ndị Igbo nọ na ya, iruo na ndịda, Igbo sokwe ya na mkpanaka niile. Ndị Igbo juru eju, Chukwu gọzie ụmụ Igbo ka ọ dịrị ha na mma. Igbo nọ na nsọtụ niile dị n'ụwa, ma n'eluigwe, ma na-abịa n'ọkụ mmụọ, amarọzikwa m. Ebe a na-azụ ahịa, Igbo bụ ya n'isi. Ebe a na-alụ ọlụ, Igbo na-emekwa ọfụma. Abịa n'ọlụ ugbo, ha bụ ọkachamara. Na agụmakwụkwọ, Igbo bụ ndị mbule. Chukwu gọzie ụmụ Igbo ụmụnne m, dadi gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. Ala Igbo gbara ekwere nkwa, emere ngọzi. Ndị Igbo bụ ndị pụrụ iche, ebe ị nọnyere anyị. Gọzie ụmụ Igbo ụmụnne m, gọzie anyị, Chukwu gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma.
Igbo. Ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi. Ala Igbo gbara ekwere nkwa Chukwu Gọzie ụmụ Igbo. Chukwu gọzie ụmụ Igbo ụmụnne m. Gọzie anyị lele. Chukwu gọzie ụmụ Igbo ka ọ dịrị anyị na mma. Ewo. Ndị Igbo bụ ndị pụrụ iche emere ngọzi. Ala Igbo gbara ekwere nkwa Chukwu nọnyere anyị. Ọkwa ịhụrụ Igbo amaka agbụrụ na-agba aka wee jee mba were ihe nata ọ dịrọ fecha aka Chukwu dị ya. Ọ bụrụ agbụrụ niile ya agba aka wee jee mba nwụdị ihe na-ata arụ. Ọ 20 pounds ka onye ọbụla ji wee bidokwa ụwa n'isi ka a nụchara agha n'ụdị na ya ama mfụzi ife ọganiru ọzọ n'ezie na anyị tata. Ị na-ajụ ihe eji ewu anyị anya ọkụ n'obodo a? Ọ bụrụ gị nyere mmadụ 20 pounds na mmegide, ụmụ gị mechaa na-eje echere onye ahụ nche na-efichara ya akpụ ụkwụ n'ebe ya mbọ, ọ ga-adịghị aṅa. Mana onye Chukwu gọziri agọzi gị ya ehutere ya n'anya ọkụ maka na efe mmadụ ajụ ọ dara a ga-emezi ya nkwatu. N'obodo a bụ Naijiria bụ ihe ọ bụ tata, anyị bụ ndị Igbo so wee mee ya. Ma ego ndị ọchịchị obodo a na-enweta ma n'ime njem ma na agụmakwụkwọ ma na ịzụ ahịa ha macha. Ọ ya ka o ji abụ a na-ekwu okwu na ha jụ ngwa nyezie na anyị ihe ruru anyị ha jụ. O tegokwana ite mebere isi ewu ife mana ya dịba kama ndị nna atọ ụta bụ ụfọdụ ndị na-ejere anyị ozi, ndị si na ha bụ ọnụ na-ekwuchitere Igbo, ndị kọmitii ọkọta ọkọnye n'ọnụ ori nni nwa. Kedu ihe ka na-eche Igbo ndị nwe m? Aha egwu nke nene na mkpirisi bụ ụmụ Igbo nke si n'aka nwanne gị nwoke bụ m nwa brọda Paul Chigbo were ọsọ were ije ka ije n'efere egwu mba ụwa nke a na-akpọ Spotify, Amuse, Apple Stores, YouTube Music, Deezer, Audiomack na ọtụtụ ndị ọzọ. Ije ebe ahụ itinye ụmụ Igbo nke si n'aka nwanne gị nwoke brọda Paul Chigbo, onye ebupụtara gị ya, ige ya, ikesaa ya, mee ka o ruo onye ọbụla aka ka anyị na-eme Igbo, ka anyị gosi na abụ Igbo, ka anyị na-asụkwa na Igbo, ka Chineke wee na-agọzi anyị. Ọ ga-adịrị Igbo na mma. Afa ya bụ ụmụ Igbo. Daalụnụ. Visit our YouTube channel, God's Agenda TV, to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like, and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.